Ogwu m ga-agbara ụlọ ọsọ. Ise 080 Ọnụmafụgo ọnwụ ike. 38 Ọnụmajikwa iji ifere. Ozugbo ọgbụ ewe egbuo onwe anyị. Ise. Ezinụlọ ama ndị onye nwe ama ndị. Ise. Ezinụlọ ga-adị onye nwe ga-adị. Ise. Ife akụ akụ ife enwe enwe. Ise. Ogologo ndụ. Ise. Akụ na ụba. Ise. Ndụ nwoke. Ise. Ndụ nwaanyị. Ise. Anyị ga-adị. Ise. Ụmụ anyị ga-adị. Ise. Ebumnobi unu nyere ga-abụ ife ga-emezu emezu. Ise. Nwaanyị ga-enye unu ego, nwoke ga-enye unu ego. Ise. Ajọ mmadụ agbara unu ọsọ. Ise. Asị na ọnụmafụkwa ọnwụ o. Ise. Ọnụmafụkwa ọnwụ. Ise. Ọnụmafụkwa ọnwụ. Ise. Ọnụmafụkwa ọnwụ. Ise. Ololu nwa enwe ga-eji wee bụrụ ọnwụ. Ise. Ezinụlọ ma ndị mma onye wa ma ndị mma. Ise. Ezinụlọ ga-adị mma onye wa ga-adị mma. Ise. Site tụnụ bịara ifeọma ga-emelu unu. Ise. Ifeọma ga-emelu unu afịa na-ama izu na-anọ. Ise. Ngwa anyị wee ihe kamera elu unu ewetezi ihu unu jide unu ebuzi ihu unu. Ngwa buzie n'ihu. 080 Na na-azụ, na na-azụ, na na-azụ, 32 4996 Chimari Temple Ọfịa Fụlagụ 1 a na-agwọ n'ele kalịsịa kalịsịa gba Ọfịa Fụlagụ odogwu n'ife izu ka ị na-eme ya pụtara afịa ya alụ ọfịa na ọgị ka Fụlagụ Ihe eji na nchekwa ihe eji ogodo. mmanwụ 08038 32 4996 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. Ezinụlọ ma ndị mma onye wa ma ndị mma. Ise. Atụtụ mere ebe a. Unu na-anachi azụ Ghana gwa. Aga m anyị Ghana ga-enye unu ego. Ise. 08038 32 4996 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. Ma anyị anyị aba n'Igbo. Ifeọma ga na-emelu unu. Ise. Abụzụ ezinụlọ ma ndị mma, abụzụ ma ndị mma. Ise. 090 30 75 24 63 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. Ise. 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 08038 32 4996 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. Ise. Ise. Ọdịnọfọ. Ise. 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 090 30 75 24 63 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. Ise. Atụrụ ka afọrọ agụ. A na-agwọ n'ele bute bute bute. Ise. 090 30 75 24 63 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. Kalịsịa kalịsịa a na-agwọ n'ele ọfịa kalịsịa kalịsịa. Ise. Nke na-akpụ ozu onye bụ isi afịa nke nga wara ada ajụ oyi. Agwọ n'ele. Ọdụ ọbara obi ọkwa dịka na bapụta sabaji. 08088846137 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. Ozu ọma. 08038324996 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. A na-agwọ n'ele mmụọ na mmadụ bute bute ọjọkwu eli ọfịa na ọgị ka Fụlagụ ihe eji na nchagbu. Ise. A na-agwọ n'ele 090 30 75 24 63 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. Atụrụ ka afọrọ agụ. A na-agwọ n'ele Bute nnekwu bute mmanwụ bute bute bute. ihe eji na nchagbu. Eze alụsị. Ihe eji na nchagbu. Kalịsịa kalịsịa. Ọjọkwu eli. A na-agwọ n'ele. Bute bute ọfịa na ọgị ka Fụlagụ Ise. ọ ife izu ka ị na-eme ya pụtara afịa ya alụ. Ndụmọdụ ka mụrụ ka nwa. Ọ na-eziokwu. 08038324996 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. Ọfịa bute bute. Ọfịa na ọgị ka Fụlagụ 090 30 75 24 63 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. A na-agwọ n'ele ọkwa mmanwụ alụsị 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 alụsị. Ọfịa na ọgị ka afọrọ agụ. 08038324996 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. A na-agwọ n'ele eze eze dibịa 090 30 75 24 63 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. Odogwu ife izu ka ị na-eme ya pụtara afịa ya Ọ alụ. na-eziokwu. 090 30 75 24 63 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. A na-agwọ n'ele. Ekwere m mma, obere obodo anyị. Gbanye mepụta aka n'azụ. Ozugbo ozugbo. Gbanye mepụta aka n'azụ ozugbo ozugbo na bepụ isi. Dọrọ mma m. Dọrọ mma na-enye ọkụ ịba kamera. Afọ m mma. Gbanye aka n'azụ. 090 30 75 24 63 Chimari Temple Ọfịa Fụlagụ 1. Ọkụ aka n'azụ ozugbo, bepụ ozugbo. Ọfịa kalịsịa kalịsịa odogwu na-efe izu ka ị na-eme ya pụtara afịa ya alụ obodo manenia ya eji na nchagbu oke alụsị. Ọkụ osi mee 08038324996, Chimarin Temple, Ọfịa Flag 1, 09030752463, Chimarin Temple, Ọfịa Flag 1. Nwoke na nwaanyị ga-enye unu ezigbo ego. Ise. 08038324996, Chimarin Temple, Ọfịa Flag 1. Karịsịa karịsịa. Bute bute bute. 08038324996, Chimarin Temple, Ọfịa Flag 1. Odogwu ife izu ka ị na-eme oke osi mee eze alụsị Igbo obodo manenia 09030752463, Chimarin Temple, Ọfịa Flag 1. Ego n'ihu, ego n'azụ. Ise. Ego n'ihu, ego n'azụ. Ise. Ife akpa, ife nwe nwe. Ise. Akụnụba. Ise. Onye sị na ọ ga-anwụ, ebe ọ ga-eji isi. Ise. Onye sị na ọ ga-anwụ, ebe ọ ga-eji isi ọ ga-eji. Ise. 08038324996, Chimarin Temple, Ọfịa Flag 1. 09030752463, Chimarin Temple, Ọfịa Flag 1. 08088846137, Chimarin Temple, Ọfịa Flag 1. A na-agwọ n'ele. Must go. Ọfịa bute bute bute. Odogwu ife izu ka ị na-eme ya pụtara afịa ya alụ ọfịa kalịsịa kalịsịa 09030752463, Chimarin Temple, Ọfịa Flag 1. Ojiọkwu eli odogwu n'ife izu ka ị na-eme a na-amara aka kalịsịa kalịsịa ọfịa na ọga ka afụla agụ 09030752463, Chimarin Temple, Ọfịa Flag 1. 08038324996, Chimarin Temple, Ọfịa Flag 1. Ọfịa bute bute. Eze alụsị. A na-agwọ n'ele. Jụrụ mma. 08038324996, Chimarin Temple, Ọfịa Flag 1. 09030752463, Chimarin Temple, Ọfịa Flag 1. Ote kamera ebe ebe. Yeah. 08038324996, Chimarin Temple. Yeah. Ngwa, onye ji isi ya. 08038324996, Chimarin Temple, Ọfịa Flag 1. Eze alụsị Igbo. Ọfịa Flag. Odogwu. Ote na pọs. Ihe eji na nchagbu. A na-agwọ n'ele. Efe na nke ka afụla agụ. 09030752463, Chimarin Temple, Ọfịa Flag 1. 08088846137, Chimarin Temple. Eze alụsị Igbo a na-agwọ n'ele. Ọfịa bute bute. 08038324996, Chimarin Temple. Maka ndị ori video ka ji akpọ phone number kpodokpodo 09030752463, Chimarin Temple, Ọfịa Flag 1. A na-agwọ n'ele. Eze alụsị Igbo. Ọfịa n'oge ka afụla agụ. Bụla ebe nna ga. Onye bụla ebe na jiri isi ya. 08038324996, Chimarin Temple, Ọfịa Flag 1. Agaba n'ihu. Ya aka, ya agaba n'ihu. 08038324996, Chimarin Temple, Ọfịa Flag 1. 08088846137, Chimarin Temple. A na-agwọ n'ele. Eze alụsị Igbo. Chiagụ nkwọ. Fena nke ka afụla agụ. Nke bụ obere ka opukwa ya. 09030752463, Chimarin Temple, Ọfịa Flag 1. Ọfịa bute bute bute. Ihe eji na nchagbu. Ọka alụsị. 08038324996, Chimarin Temple, Ọfịa Flag 1. Eze alụsị Igbo. A na-agwọ n'ele. Ife izu ka ị na-eme ya pụtara afịa ya alụ. Ọfịa kalịsịa kalịsịa. Ọfịa bute bute. Ọfịa na ọgụ ka afụla agụ. 08088846137, Chimarin Temple, Ọfịa Flag 1. A na-agwọ n'ele. Bụla nna nne bụ ya ma abịa. 090 30 75 24 63. Chimarin Temple, ọfịa flag 1, ọfịa bute bute, ọfịa na ka afụla agụ odogwu. Ife anyị na-eme bụ ọrụ mmụọ ka anyị na-arụ. Ma na-eziokwu. Adịkele ọlụ eke. Ọ bụla asị. Ya ma alụ nke elu nke m. Atọ. And ife m believe n'ụwa nwantara chi ka m na-eme. Ma na-eziokwu. Ife na-alụ bụ ife nna be anyị ka m na-alụ. Nne m nne m dibịa, nna m nna m dibịa. Enesi anyị ebulu ọfọ bunye m n'aka, ebunye m ọfọ n'aka, si m bulu ọfọ na m bulu ọfọ na m na-ebuki ya nka. 090 30 75 24 63. Ụlọ asị bunye m ọfọ a. Alụsị alụsị ise. Kpaa ike. Mmụọ. Mmeji akpa ike n'oge nke m. Mụ na mmadụ. Mmadụ maka onye ọzọ na-apụta. Ọma ebelu nke ọ naba. Ma na-eziokwu. Ọsị ji anwụ eje. Mmanwụ afena nke ka afụla agụ 080 38 32 4996. Chimarin Temple, ọfịa afụla agụ 1, 090 30 75 24 63. Chimarin Temple. Bute bute. Ọfịa afụla agụ 1. Akpọ phone number maka A na-agwọ ọ na-ele ọ bụla oge ụkọ. Okirikiri adịghị gbọrọ mkpa. Ọ ike ka ike ka a na-ebu. Ma na-eziokwu. Mana mmanya ama anwụ, mpa ya ama anwụ. Nya ka iji karịsịa bute bute bute. Ụmụ ya ama Ọfịa anwụ. na ka afụla agụ. Mana amụsụ ka nwa amụsụ ewere isi ya. Ise ọdịnọfọ. Amụsụ na-agbatịkọtịkọtị ka ogbuo ya, nwaanyị amụsụ ya nwụrụ. Ise ọdịnọfọ. Na-agbatịkọtịkọtị ka ogbuo ya, nwoke amụsụ ya nwụrụ. Ise. Site n'isi ebu na ya na mkpụrụ obi ya na mkpụrụ amụ na mkpụrụ obi. 080 38 Ụkwụ ya na ọ dị eje. 32 4996. Chimarin Temple, ọfịa flag 1, maka ndị ori vidiyo. So ebelieve na ya dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Ise. Ise. Ọ bụ ife ngwa ka ihe ekwu. Ozugbo ozugbo. Egbukwana nwoke, egbukwana nwaanyị na lefu. Ise. 080 38 32 4996. Chimarin Temple, ọfịa flag 1. Ise. Osi n'ikwu nna, osi n'ikwu nna, sị gị ogbuo onye a bụ onye a ya nwụrụ. Ise. Onye si na ama ndị, onye ama ndị, onye si na ya ya onye a ya. Ise. Asị ma dịrị nwoke ma dịrị nwaanyị, ma dịrị nwaanyị ma dịrị nwoke. Ise. 080 38 32 4996. Chimarin Temple, ọfịa flag 1. Ndị bụ ndị obodo ọbụla, ndị ọbụla dị iche. Agaba dị oke arụsị, oke arụ, biko nụ. 090 30 75 24 63. Chimarin Temple, ọfịa flag 1, 080 38 Ọtụtụ mmanya kwụrụ. 32 Mmanya na-abụ. 4996. Chimarin Temple, ọfịa flag 1. Mmanya ngwa na moto kpọpụrụ nke a. Ọfịa bute bute. 080 888 46 137. Chimarin Temple, ọfịa flag 1, maka ndị ori vidiyo ka ị na-ekwu. 090 30 75 24 63. Chimarin Temple, ọfịa flag 1, 080 888 46 137. Chimarin Temple, ọfịa flag 1. Ise. 080 38 32 4996. Chimarin Temple, ọfịa flag 1. Mụọ fekalịsịa kalịsịa. Ndị ilu anyị ga-eji si ga-eji anyị zere mmiri. Ise. Karịsịa karịsịa. 090. Bụ ndị na-ekwudo anyị n'azụ ife anyị na-amara anyị, sị na anyị ma anyị ya, a sị na nke fa ga-eme ama ngalụ. Ise ọdịnọfọ. Ndị ọjọ Disemba ka gbara aka. Ise. 090 30 75 24 63. Ọdịnọfọ. Ise. Ụmụ anyị ga-adị. Ise. Amafukwu ahụ. Ise. Amafukwu uke. Ise. Ngwa nwaanyị ga-amụrụ anyị Ise. Ka agwụgwọ ome. Ise ọdịnọfọ.